I will be fully prepared tomorrow. It was a successful burial ceremony of our distinguished senator today. Everywhere was calm. Nnewi was cool. People came in and they left peacefully without hearing any scores. Ha! Ifeanyi Ubah na-akpụ na-agba mkpọ na gbim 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 akpata oyi wụsa m n'arụ. Hey! Dike na-abụ. Ịmakwuo na ife a na-eme ewu ọgaranya kwa nne ya, ndị ọgaranya ibe ya eju. Ọkwa nna ya, ndị ọgaranya ibe ya eju. Oke nne ya, oke nwa ya di, ma ọ dị ọkpara ya nụọ di nụọ nwaanyị, ma ọ nọkwara nwunye, ndị mmadụ eju. Mana ụbọchị ahụ achọzi ọgaranya ahụ achọ afọ ha, ifu na friends ya abịa. Nke Ifeanyi Ubah dị different. Hey! Ogono! Men no on ground. Men no on ground. Men no on ground. Man ndị ihu ochie. Look at my honorable Chuma Nzeribe. Ebe ka Chuma Nzeribe si wee mapụta n'obiko. Men no on ground. Izu ndụ mmadụ na-eme ha. Men no on ground. Igwe shasi ezu dọgụ ha. Men no on ground. Ndị nnukwu, ndị ochie. Ịghọtago? Nekwe ma ejisin ha o. Ejisin n'ọrụ ukwu ha. Ọgwọ ma ndị asịrị na ha na Ifeanyi Ubah nwee problem. Ha nchara ine nọkwa ebe a bịa felu odogwu aka odogwu wee naba. Ị nọ na-aka akụkọ. Eche m na-asị na mmadụ anyị akpaghaghị na Nnewi ka mmadụ ụzọ kpụrụ ti isi na Nnewi kịta ka maa ụzọ ka ikweta na ọ na-ebe. Hey God, even galutata, I lost my voice. I know that I'm not ada, but I guess it was worth it. From then I do na okwu anyị ọnụ ọbịara. Fonde na ajụ m kere ebe okwu anyị ọnụ nọ. Na ha na-achọ okwu anyị ọnụ na ndị sịrị na ha na-achọ okwu anyị ọnụ na abụ okwu anyị ọnụ. Nkwugharị ọnụ a na-ajụ nsọ jee pak ọbịara ya bịa. Okwu anyị ọnụ nwe okpuru jerere na chọọchị jee nọrọ aka ala ọga ụka kacha ala ọga ụka. Ọdụ nke okwu anyị ọnụ esi ụzọ ahụ tinye aka n'ike jewala onwe bikos na ebe a na-akọ ọmahụ ka ọ ya adụ na ọbịa luo ụmụ anụ ka otoro olesizikwa na ọya bịa echi o nwezikwara ike echi niile ọbịa. Mana as of today I don't think na okwu anyị ọnụ bịara ụmụ anụka but I was able informed that no n'ụlọ ụka. I got the burial. Shima's blog, the burial got on very fine. Hey, the burial got on very fine. So from there in ajomo kelebe okwu anyị ọnụ nọ. Enwetara m information na okwu anyị ọnụ bịara na chọọchị. Ịghọtago na okwu anyị ọnụ bịara na chọọchị mana afọzi m okwu anyị ọnụ n'ụlọ. Ịghọtara ọ bịa ọnụ ụlọ mana o jere chọọchị but either ways ọ bịa pay last respect to Senator Ifeanyi Ubah Ogaye. Ịghọtago so either ways after all ndị dụka soro udo ha gọvanọ soro udo ha and ụfọdụ ndị nnukwu akpụkpọ ịghọtago ndị nnukwu akpụkpọ ụfọdụ ndị political bigwigs bịachara na chọọchị si chọọchị na ịghọtago
Also people do ka sa emeka ofo ha go Chris Nwabueze ngige ha Senator Enyinna Baribe, Senator Victor Ume, Senator Tony Nwoye, Senator Kelafe Ojo Zokalo, Senator Alin Dume, and a lot of House of Rep members, and so many other senators. Unde sozi ozu wee bata n'ụlọ ma Peter Obi na try go Peter Obi na try ọ na like him na identify with ụmụ Igbo ebe ọwụ na ada na-eme ife. He was there. So but men mount mmadụ bịara nke echi niile ya ada egwu. So I'm very, very happy. Okay, CK sent. I don't want you to be listening too much anymore. Can you now zuzu out of this page? Pim on upward. I'm very happy. Only name anya shop down. I'm very happy. I'm very happy that Ifeanyi Ubah peacefully. Peacefully. So tomorrow we are going to continue again, and we are going to bring it live again tomorrow. In fact, echinine kankewu Ifeyeme, echinine kamongu ya agba na nke Ifeanyi Ubah, echinine. Go. Chris Sunday. When was he buried in Nnewi? He was buried in Umuanuka, Otorobe now. He was buried in his country home. If I ever lower government house, all over the bar, or just a bridge in the air boss, a big guy near Chimas Brock, Dal. Mba, J-Park Bianunoka now, J-Park Bianunoka. I was reliably informed that no Bianunoka. But I don't think no Bianuno. Mano Oganunoka. Go. I was reliably informed that no Bianunoka. Mana Obianuno. But either ways, the most important thing is that now no be quite listening to Ifeanyi Ubah. Men mount Lord. Hey, I've from a lot of people man football for a long time. Hey, ba kelo galanya ndị mmadụ friends here ya turn up in this number. Kosharisi de nke Lagos, Kosharisi nọ na bịakwara nke Nnewi. Ịghọtago, Kosharisi na takwalo ọ bịakwara dị akwamozu. Even innocent. Onwe somebody look ka ngwa no ohowo ife niile kono ya de ekwu okwu. Ndị be anyị na-achọzi ife enweghị isi a na-ekwu okwu. Ka eke isi wee nenechasịcha akwamozu akwadochasịchala ọfụma everything na-aga. Ife ndị mmadụ nwere ide ekwu owo na etebụl ebe innocent ndọnọ na afọ ọda akwa a eji wee je kpuchie. Ife niile akwado na akwamozu a tebụl a ka ịfụrụ. Does it mean n'oge ngara yesterday? Does it mean n'oge ngara ebe a yesterday a na-emere Ifeanyi Ubah service of song na ịfụ ha oge mbara n'ebe VIP? Does it mean na ịfụ oge mbara ebe VIP amountụrụ ma stage and everything? Ifure, is that what you are telling me? Ebe ahụ ịfụrụ uwe ebe esetigasị tebụl ma ndị ụka ma ndị nne nwaanyị ma ịghọtago gbogbo eri ndị bịagasịrị ya ife setiri ebe a kama na ife medewere uwu na mgbe ahụ Innocent na Gabriel bịara agbasagbo ụka aka nọ na chọọchị aka ụka aka gidoro Ifeanyi Ubah ụka o wee kụọ ebe after 1 to 2 ọkụcha na 2
ewebuna owe chigata back na be ịghọtago. So oge ha bịalụ usually ndị ọga na-eme ha bịa ha nakpuo n'ime compound, but oge nya na Gabros bịara ha decidezie ka ha jezie n'ebe a je donọrọ ana ịghọtago. Fa decide ya ka ha jezie ebe a je donọrọ ana nọrọ ebe a na-eche ọntịrị eburuzie Ifeanyi Ubah wee bata. So mgbe ebuzie Ifeanyi Ubah bata ha nwa wee nakpuzie n'ime ịghọtara, ha nwa nakpuzie n'ime. So hapụrụ tebụl ahụ wee ebe edebelu ndị obere akpụkpọ dụka anyị tebụl ahụ wee ebe edebelu onye agbata obi ikwu na ibe amara m mmadụ niile ịghọtago, because everybody do accommodated. Ife abụla akwamozi ebe akpara okene akpaghị okene Ifeanyi Ubah hapụrụ ndị mmadụ wee pụọ. Emekwa na emechalụ n'ikpeazụ today ewee ke iwe ndị mmadụ nni Ifeanyi Ubah dịkwa ndị dụka ewee naba ewee kpọzie ndị mmadụ abịa eke ihu n'iyi ebuna abịa eke ihu n'iyi ebuna gwa ụjọ eweta ife ekewe nni ọpụna ife riri ebe ahụ taa onye ọwụ na of course na Uchenna Lasco senator ndị Hausa bịara ebe ahụ ma senator Ali Ndume nọ Nnewi na senator Ali Ndume nọ Nnewi with some northern politicians nọ Nnewi. You did not enter any VIP. You were outside the gate all throughout the burial. If I'm lying, show us to confirm. Look at Onya. Ane kunenu na ana konana. Ane kunenu. Some of you na atika nde na agba mkpụrụ mmiri. You did not enter any VIP. Go look at naba n'ime VIP ijeme. Na ngwa na yesida na eme service of song na mba n'ime VIP. Je gba video n'ime VIP. You know, saying you did not enter any VIP. Go to Kanjeri Nime VIP. All those guests in the bar Nime VIP. So, Haya Batani Weba no when I go Nime VIP. So, can even Jerry Nime VIP? I'm asking you. Can even Jerry Nime VIP? Onwe guest in the bar need Rimweta, my young weta at the point of entrance, but I be Ifeanyi Ubah. Or another guest I seen at that entrance, but I will be not with VIP. Yeah? So can even na basiri n'ime VIP ma ọ wee ba n'ime be capital oil ijeme ka nje ije kwụ gate maka na njere ịchọ isi nne m ka isi nna m n'ime ebe ahụ ọkwa ka nje aha m eje ebe ife na-ekwo ekwo aha m agbakasị onwe m ahụ n'ife na-ekwo ekwo. So n'ile ebe ahụ m nọ jụrụ m ahụ oyi akọvatara m ife niile m chọrọ ịkọvata and that is it. Akọvata m ife niile m chọrọ ịkọvata. Ogbonna Paul jee na page m awuo my number. Jee na page m awuo my number. Jee wo number na page m. So the akwamozu aga na taa enigo odogwu taa echi niile ife ndị ọzọ ebido. I'm very happy. My happiness wụ na at least na onwere akụkọ akọlụ. There is nothing. Everywhere was peaceful. Everywhere was calm. Everybody who came today, they all went back home. Didn't see? Can you read that maka J Park? Or J Park abịa home masị na akwamozu. Na nnọrọ go obere ife ikudike gwuru m tata akpara igidoro m na ana m ajakwu ndị a na-alụ ana m aja ndị a na-eme ife video coverage ike o ana m aja ike o ndị anọ na-ada anọwa na media team nya ana m aja ike ana m aja ike ana m aja ike ana m aja ike eke ha kpolu ha obere ọlụ ka ha na-alụ ebe a ngara tata ka ngawara gacha oge nọ na moto anọ dụka ya sị na no anyị godo hapụ na ya nụ maka ọ n'ime VIP ga-akpọmozi Ifeanyi Ubah gara ndị na-eso ndị na-ekene m na-asị m ezugo thank you for giving us update. Don't worry, update nke echi niile ya acha acha because
mma akwado onwe m ọfụma wee jebe echi niile. Pope e-bloggers onwekwanu mgbe Simon Ekpa or anybody ji wee kwuo na ya akwa Ifeanyi Ubah or na ya eni Ifeanyi Ubah. Onwere mgbe Simon Ekpa or any other IPOB network or source wee kwuo na ya akwa Ifeanyi Ubah or na ya eni Ifeanyi Ubah. Onye kwuru ife ahụ one guy South Africa. One guy South Africa wunya kwuru that thing ka o wee create a panic. Yes, it wasn't any IPOB network or any of them kwuru that thing. But ịma na abịa kwuo ye ka e wee were wee ti panic n'ime ndị mmadụ. Ịma na no coincidentally that incident melu yesterday night, if I'm not mistaken. Was it yesterday night or 2 nights ago? Mezie oduzie ka ya say na eziokwu. And you go to say, I know the guy CJ by name, you see? Go. So those guys, that guy nyakuru that thing, and I won't lie you, I won't lie. All na nde bialo be Ifeanyi Ubah supposedly do 1,000. That thing may at least maybe 20%, ebe onya all no 100% of people supposedly, but I won't lie. That thing may about maybe 30% or 40% of people abia home. But I believe it will be better tomorrow because at least the mother of Gona no one family. The kind of army and police will mount that place. Anybody will do anywhere go collect anyhow. This security on a new. This security on a new. But the fact is that there is no even need for any that because there is nobody who said that Ifeanyi Ubah will not be buried. Or just that guy, that particular guy, South Africa. Or that guy just to create this panic. Or the guy just to create this panic just for nothing. Just for nothing. Of course, I go there. Actually make a lot of people my different structures of actually itu okute n'isi mmadụ be Ifeanyi Ubah oko those the man is no any today now. Ifeanyi Ubah na kpura na around after 2 to 3 today now. Vegetata we may more like burial and ụfọdụ ndị bịagasịrị akwamozu mana echi niile ka different people ya bịa akwamozu. Go. So stay tuned. Tomorrow I'm going to be broadcasting live. My happiness is that the boss Anago and the honor of man. Friends, they came upon none of her. Imagine go I don't know all on Ifeanyi Ubah na eke imagine no ụlọ Ifeanyi Ubah nọ ndụ na-eke nwedi ụtụ ife mfụrụ tata ebunu agafu ndị kpụ atụrụ otu imume ebunu agafu ndị kpụ atụrụ na ọ na Ifeanyi Ubah nọ ndụ wee na-eke nwedi ụtụ ife mfụrụ taa. A lot of old people na kpusichana ndị ọga ha ncha niile surface today because of Ifeanyi Ubah. Ọ dịghị easy. Hotels nọ na Nnewi enweghị room now. Kere onye anyị adịkwana happy. Ka onye anyị adịkwana happy. Ka onye anyị adịkwana happy. A lot of people nọ na panic. Na ha amaghị ife ya eme na Nnewi taa. But it is me now updating you. It is me now updating you that nothing happened. That DSS guy really make you para. Happy DSS guy, onye alaka owu.
ọhụ onye ala ka ọwụ ndị ọmacha ncha nọkọta pụta na Nnewi be anyị ebe ịkọrọ m akụkọ ọdọ na ihe ịma nọ na ha ma ife a ji emekwa na ife ahụ ọ chọọ ka a na-evidota ha mana ihe abịa n'ube mmadụ nọrụbe mmadụ debe ahụ na ahịa akọbata ahụ na akwamozu ka a na-akwa nwoke ahụ esi kọbata ahụ na akwamozu ịghọtago wee ghọkwa dịka a na-aba ntị ka a na-aba ji. Of course now agwanya na onye emenwuenu na Nnewi ya ka ọ ya gwa m emezi na vidio ndị na-ebe a na-asị m n'ọkwọ DSS ndị ọkwa ịma ndị be anyị amụghị nna be anyị ọya adụkwo mma gboo amụghị nna be anyị ọya adụkwo mma gboo kedu ka onye DSS ya eji asị m bababa vidio m gbanya golo gị na-ekwu ma ndị ha na Peter Obi ha na ndị ọzọ onye na-ewu wee bịa orisa metụ ha name them emokomenu bịara be Ifeanyi Ubah taa emokomenu bịara ebe a taa emokomenu bịara be Ifeanyi Ubah today menu bịara ebe ahụ bịara ha bịara mass kwukọlụ bata kwukọlụ kwụpụ ha ka nkwuo ma ndị kamiri ma ndị ya wee nọrọ a na-akpọ afa ha ma ndị ya afọ ha anya mmadụ na-efukwanụ na Emeka ọfọ efu ka m setara ya na vidio mana ọ batara ebe ahụ bụkwa mgbe ọ pụrụ ịghọtago polisi niile ahụ ịfụrụ gasa na geeti certain time m setara wụ polisi o ji anya amụọ nna ya eji sak wee kpuchie ka mmadụ ghara ịfịa mokomenu bịara dị ya ga DSS bịara ịbịa chakasịrị m anya na Nnewi ya ndị be anyị ahụ enyekwuru mmadụ aka ahụ werukwo nwayọọ ịmakwa na ndị ahụ ndị DSS ha gbawukwa ahụ ha eburu ote wigo na moto ebe a na mmadụ anya nwee ife mmadụ ya ekwu n'ọkwa federal gọọmenti na ha gba ha agha egbe ebe a eburu ozu dọị na moto nsị ya gbazie m egbe na mụ ma egono nya ha si etu agba mmadụ egbe ndị mmadụ wee kafọ ha si etu agba nne egbe ndị mmadụ wee kafọ na mụ mere nwokono ka ihe eji gba m egbe ụmụ nkirika egwu a ndị mmadụ na-ada atụ. Anyway, it's just for me to update you that everywhere they could put body tomorrow. You ought to go put body tomorrow. For ndị na-ajụ JPAC abịa JPAC bịa n'ụlọ ụka mana o nwere ike ọwụrụ echi niile ka ọ ya bịarụzibụ ọga. You ought to go, but for that I don't think na ọ bịarụbụ ọga. Even mụnwa ana m achọ JPAC more than etu nsi achọ ndị guest bịara. You ought to go. Ana m achọ Lionel Messi fans value my life. For how do you mean by value my life? Agwangona ma have value my life. Agwangona ma have value my life. Agwangona ma have value my life. So anọrị m na-achọ nya mfu ebe mmadụ nọ amanụ mma jee ebe a jee nyuo anya ka mma na jee nwa amamọnọ n'ime ha ịghọtago mfu moto nwere ka o si buru tinted na-abịa ana m inyo anya ka mma nọ n'ime moto bụ tinted wee bata achọka nya anọkata mbido chọwa ya na akpa ndị mmadụ mpụta amaghị m aka na pọketi ofiọpụta mma na jee nwa amamọnọ n'ime akpa achọka nya tata ahụ ọwụ na m ụfụrụ ya emive mmemme na ọwụ na m ụfụrụ ya ọ na m ụfụrụ ya epie nyọma maka na ọ pass go through a lot this period. He has passed through a lot of stress. Ka m gwa gị eziokwu na ọgba ka m nọ wee malụ na ife ya egbuje paaki siri ike ife ya egbuje nwa amama siri ike ife a na-eme that guy n'izu a ife that guy nwere ike ịgakọta n'ilo collapse ọ n'ilo this guy kpechiri ọpọ n'ihu na-aza akwala niile dị ya n'ihu na-apụta anya ya na-achagharị na-enwu ka ọkụ na-enwu red still this guy kpechiri this guy wụ kpechiri part 2 ịghọtago achọka nya
ka m fie ọ na m ofuru ya fe mmemme ewu egoro m hanky white na-abụ mgbe m na-abata ebe a egoje hanky na white na-abụ ntinye ofu na akpa na reserve ọrụ ji enwe amamofu ọ na m ofuru ya mbie ya ọma obi ya jụrụ nya mbie ya ọma ejide nya for like 1 minute ka obi ya ka ife niile dị ya n'ahụ zesia amaghị m aka na akpachiri hanky ya achị ya si it is well ụna amaghị ife nwa mmadụ ahụ pass through na this period ọkụ oge ejidere rie ka ọnya this period karịrị ọkụ onye kọntena ya dakpuru mmiri n'anya ịghọtago ụnụ mmadụ ife ọ pass through or ife ọ na pass through this moment ebe ọ na-efu na J Park jee bie ya ọmụ igo ihe mmiri jụrụ oyi ọ dịghị isi so ana m eche ọ na m ụfụrụ ya ebie nye ọma kara aka wuru hanky white shee ya kwee n'aka say my brother it is well because it is indeed well with his soul mana asị na nwa okpuru jecha ala ụka si ụlọ ụka nawa ya atakwana ya ụta ikekwa onye chenu na-eji 2x2 so 1 or 2 places ịghọtago nwere ike iche na-ewu na 2x2 ịghọtago wee dee 1 or 2 places debe ịghọtago ị nwere ike bịara ọ na-ese vidio nọkata efe ya anụ n'isi gị kate ịghọtago pịagụ mana udodu jee nwe amụma ọ na ka na around ti bọdị echi niile bie echi niile ka anyị kwanyere ọga ugwu ikpeazụ bie echi niile ịnidere ịbịa zọọ kpaba ọga gụ na ọga dị mma ịnidere ịbịa zọọ kpaba ọga wee feere ọga bye ịghọtago I know what you are passing through is not easy ịghọtago it's not easy. I don't want to be selfish. I don't want to be selfish or insensitive. I understand and I feel your pain. I feel your pain seriously. What you are passing through. Onye container dara mmiri. I don't show yourself na onye aka wee na-afụ ọba. Ịghọtago ife na-afụ na nke ikpeazụ akarịrị mmụọ karịa mmadụ. But you kept on pushing. Ngwa na onwe gị udukwu strong ajara gị ike. Ama maybe isi enweta energy. Ịghọtago. So ọbịa na church. Mesha na church. The distance between church and the burger is a walkable distance. Ịghọtago. Mana Nwokpuru for reasons best known to him. Nwokpuru decide ya ka o si ụlọ ụka naba. Mana anyị fizikwa ya echi niile anyị enyekwa ụlọ update. But the most important thing is that na jee nwa amama bịa na church bịa bidie Ifeanyi Ubah farewell. That is the most important thing. Fantastically most important thing. Wonderfully most important thing. Ọ karị ihe etu a isizikwa na ọbịa akwamozu Ifeanyi Ubah ngụzikwa na-ekwu. After all, anyị nwa n'obe anyị anakpụrụ n'ime ebe enilie anọ mbe anakpụrụ n'ime ebe enilie ebe edebechara ndị obi ha hachaka akpa rice maọbụ ndị ekposacha na geti ha apart from ndị DSS ndị amị na ndị polisi na ndị local vigilante ndị security Anambra Nnewi concerned citizen maọbụ na ndị edebechara ebe ha na mba obi ha hachaka akpa rice iyi monet ekwetara m na mụ na ọ na-agbagha ya agbagha anyị na-ejekwa contest onye ka dị mma onye do better than each other. Ịghọtago na mụ na ha azọ ya azọ o is better than me ekwetara m mana agbakwa na nwere ife dị njọ n'ife m na-ekwu ife a. Ịghọtago so njebechi niile m megoro Hollandia yogurt nke nwụrụ anwụ nke blọk dị n'ime ya o before meltụọ. Ịghọtago ndebechi niile m megoro Hollandia yogurt ọ ya mfe ya ebie nyọma nye Hollandia yogurt ahụ well my brother ṅụba ya ọ kpụrụkwa asị nya ṅụba ya you need it a lot. Ịghọtago you need it a lot. Let's hope that na advice m nyere ya n'ụtụtụ na ọ ya take ya. Otherwise I really looked out for him today. I wanted to see him. I have to be honest. Hey, onye kpọruru afa m n'isi agụpụsị Chika. Onye kpọruru afa m n'isi
ịkpọrụgazi afa m nke a n'isi ịkpọrụgazi afa m nke a n'isi. So echi niile m na-egolu yogurt ka ọ yawo ọwụ na mfụ jee nwe amamechi niile m bichaa ya ọma enye nya yogurt ahụ ghọtara. Onye si let love lead, of course. Imonet if you just no money the real, because it stop sounding so insensitive or wickedness. You know na position uje park or drip ka ya kwere unu no go. You know na position je park no kita. The doctor nwere ike ịnọkọta mistake in your condition blue na kpoti ya tawaga for nothing because of how your conditions were very bad. Ma before that guy na pass through. Ma before we na allow na by that guy emuru anya na akwugharị ọba na palọ ọba na toilet. Ụlọ ga to je na kitchen kelu nnelie. She no believe it. So I really wish that I'm free today. All I'm free today, I will give him a hug that the Mosi is through that hug where he raw his soul. The water go. He raw his soul. The water. Mana mmadụ abịa akwa ajụọdụrụ m onye ahụ asị m ma afụ jee nwa amama nsị elu ọ sị na jee nwa amama nọ n'ụlọ ụka. Biko ndị na ebe a ọkwụnụ fụrụ ife dị mo stream ọkwa stream something n'ụlọ ụka mbụ jee nwa amama. So carry here to so tomorrow I will be streaming it live again tomorrow, and I watched your video where you recently attacked Mbaka, calling him name. Are you okay? Are you normal? Mmadụ Abụchukwu Emmanuel ụzọ iwe ezigbote onye ala ịmaghị ife. Sometimes I'm on and a sense. You watched my video where I was calling Mbaka names. Can you go and show me that video even na Mbaka name? Ịmaghị ife. Are you okay? Ngo onye isi adụghọ mma. Because ọwụ na isi dụghọ mma. Yenerecha that video mmelu maka Mbaka sị na nna akpọ ya names. Na ọwụ na isi dụghọ mma. Yenerecha that video mmelu maka Mbaka sị na isi dụghọ mma. Mana meanwhile, are you okay? Are you normal? Na nna akpọ Mbaka nya wuru godori na mụ kpọrọ Mbaka afa. Are you okay? Are you normal? But ya akpọ Ebuka Obi afa. Are you okay or are you normal? Two. You watch my video. Today was the first and last time mmadụ eme video maka mmadụ abata na erezi ebi. If you do that, I block you immediately. I am talking about Ifeanyi Ubah and what happened to Ifeanyi Ubah today. If you know you don't have anything to say about burial Ifeanyi Ubah, about what happened to Ifeanyi Ubah today, or about Jenwa Mama coming to Ifeanyi Ubah, don't comment. If you comment, I block you immediately. Go biri nante. You watch the video then na pomba agomba ki apoyafa. Je go send that video. Screen record there go sim. Video emeru since February or January this year. Na corona kaka DJ polite. Je go sim ebe ngolu yi. Kennedy Udoka always bota anu ofia. He was bota mpaman Chineke ya akpọ ọkụ. Blocked. Bam. Nobody is begging you for blocking. Blocked. Bam. Kwam. Oje nke a block kwa na nya. Okay, a block go nya. We know the west side. Ayade west time. So echi niile mma akwado ọfụma. Mma akwado ọfụma. Imagine ịpụtasị ndị watch the video. Ịma half ndị pastors ndị ọzọ ha na-akọtọ ha. But the moment ọhụrụ nkọtọ ka ịkọtọrọ onye ọwụwa no only just correct ya ife adịghị mma onye ahụ mere. Ọsịrị na ị na-akpali onye ahụ. Ọsịrị na ị na-akpali ọkwa ifo ka ọ na-agọ m ihe ya because of Mbaka. Imagine Ngonwa onye Zion respond to him in such a way
when he talks about Ebuka Obi, if you tiri mkpu agadiba obido nyegadiba mkpotu ebe niile, that is ebe he si o wee nwe sense. Ọkwa ifo kịta ka o si wee mapụta ọ bịara ịnụrụ mbaka ọgụ, mana ọ wụrụ ngụ kịta na anụrụ Ebuka Obi ọgụ ọ gbapụta bịagwa na ịsọpọzụ ihe ime ndụ ụwa dịka echi niile. Ọ wụrụ na na-ewu my fans and nation ka ịsọpọtụ yogurt anyị enye ji nwa amamechi niile ịghọtago, kpọọ m na fonu gwa m ịghọtago. We love him and I want us to henceforth begin to treat him as our brother. Agwụgo nye emezi na video. I hope no ya take my okwu ka udo shia, let there be peace. Ịghọtago. Imagine ọwụ na peace do today jee nwa amụma ka ada akpagharị be Ifeanyi Ubah anyhow buru kamera nke na-akpagharị. Imagine if unu merie ọbịa nwa obi Ifeanyi Ubah. I hope he will come tomorrow. Nwokwu jecha ụka gbaa kọna na wara ịghọtago. Amaghị ụzọ ebuje plank dewe na nkọ, amakwụdo ndị ji shovel nọ n'ime ọfịa na-eche onye agha eji shovel wee pịa n'isi maka ife mee na Facebook ịghọtago. Onye ụjọ kwọrọ onye ụjọ nalụ, nwokwuru were ụjọ na I want to support the war you are going to drink tomorrow. Don't support what I'm going to drink. Ngwa support nke chepak ya aṅụ. Ma drop another comment ọzọ misiri from ife nnekwa block ongo. You know I know your type. Ị na eji nnọọ nwayọ na-edeghi nnọọ ka elepụta si na another way na-alepụta wole idea na-ehuchafeghị si na another way na-alepụta idekwa another thing ebe ọzọ make your sense. I will block you. Uche odukwe ipuche na medi code bụ comment niile sendere ebe ịjọsọ mara ụma na-ehuchafe ịchọghị ịpụta direct. So ọ bụrụ na ngwụgwa na-ede laugh emoji dee na another thing ebe ọzọ kịta ka m blọk ọ ka m gwa na ife ahụ ịma na m ume unu na-ede iche nọọsụ bụrụ unu ka eji alụ unu elu na ama ọnụ onwe ndị eji nke ha alụ jet n'elu plane na-efe efe. Okay, I think I'm really tired today. I need to go and rest. Tomorrow again we will bring it live from where we are the security personnel against coverage of the funeral. No, that security guy had against coverage of the funeral. Come on. Moto has where though. In fact, I can't tell exactly what the problem is, to be honest. I can't tell exactly what the problem is because I was doing my video. The next thing on follow or some mobia. Jewen Azumoto Ebon or Luo. Or some I should stop that video. You say why? Or some I say you should stop that video. You say why? Or say stop that video. You say I won't stop the video. Ori to Bialu Ebenno. Say mon yaka nagwa. You say charity nife. Or say mon yaka nagwa. You say or say mo kusi me the video. You say na ma kusi me the video. You say na newi akwa ke ya agba mo. You say na newi nka ya agba. Na ya agba ni kusi me the video. Ọnọrụzie na-ekwuzi okwu mụ na ya na-exchange words ndị mmadụ wee bịazie ebe ahụ then nyanwa wee chiga back to moto ebe ọ dọnọ mmewekwa vidio nọkatakwa ndị ahụ n'ebe a sị m na ebe ọgwụ ahụ kwụsị ime medewezi and intentionally mụnwa achọghọ ibute face ye ịghọtago achọghọ m ibute face ye I able to run that camera na intentionally because I don't want to cover his face. Video as of that time, if that guy in a mess up, close to 600 people, 500 and something to 600 people now watch your live. Imagine, Namo, put the camera and the mom even the police here and a demo. Imagine now all those things, misconduct and misbehavior on a member
na mụ bujeda kamera bute n'iwe. Imagine na mụ buje bute n'iwe. O nwere ike ka kịta ọ ya trend wa na everywhere. So ka nzu ike echi niile ọwụ na chọrọ ịbịakwanyere Ifeanyi Ubah ugwu echi niile bịaba jee nwa mama ọ na chọrọ ịbịa nye ọgaghụ ịbịakwu na mee nke ihe eme na chọọchị mana ọ na chọrọ ịbịa n'ụlọ bịaba na o nwere ife na-eme nothing mega udo dị. There is no 2x2 hidden anywhere. There is no plank hidden anywhere. There is no shovel hidden anywhere. Na-ewu iwu beghị ụyọ mụ na bịaba echi niile ka inye ọga the last respect. Ịgbadikwa na nke ịgba n'ụlọ ụka but bịaba n'ụlọ. The house is for everybody. Dozie Emmanuel nke agọ na biko na ọ ya atọ nọ ka chi fonu na adụ very tired ụla na-atụ nsef ka chi fonu ọ ya atọ echi niile.